So ịchọma ihe gbasara Chukwu ndị Igbo, so ga-eje na Bible ka ịchọ ihe Chukwu kwuru. Iwu an idiot. Ego eji lụ nne gị akpasịrị iwere eji ṅụọ kaikai o were tụọ ụgba ṅụọ mmanya ngwọ, so that ka ghara ịmụta an idiot like you. Ị nwere YouTube, enwere Facebook, enwere Instagram, enwere Google. You can Google everything. At least you will have fact. Get matter every position in here. But no. Get wuri shigi. Tige na arụ ochu. Ndocha butere na anyị. Jesus Christ wochu. The God of the Bible wochu. Christianity wochu. Mbaka wochu. Ebuka Obi wochu. All the whole priests and pastors in Biafran land wochu. And don't make ochu mananji anye nwere bụ onwe. Anye nwere bụ onwe na-eweliwe enwere internet issues. Anye nwere bụ onwe. Ọwụ maka ndị Nigeria achọghị ka anyị nwere onwe. Ọwụ maka politicians nọ n'ala Igbo achọghị ka anyị nwere onwe. Nye ewu ihe ndị iji na-edeceive onwe gị. Ọ maka anyị nwere ochu. Ochu. So mmụọ nọ n'ala anyị aka na anyị stọdụ, ke na anyị okwu. Maka anyị bụ ochu. Anyị wụ ụmụ Chukwu. Anyị nna nna anyị ha 10, 5, 10, 20, 30 generations ago. Mgbe ha gbakutere na Chukwu, submit etu Chukwu. Chukwu akpọbata ha, nye ha ndụ, nye ha akụ na ụba, nye ha ego, nye ha protection, nye ha ekwensu, nye ha udo. Mmụọ na-akpọ udo na Anambra udo. Nyekwa ha mmụọ na-akpọ udo, nyekwa ha mmụọ na-akpọ ekwensu. Ekwensu wu the god of war. Iwu an idiot. Ịchọghị ige m ntị. Ị chọrọ ige idiot Jesus Christ na-ara nwoke according to King of England kwuru in 1613. Check here na Google.